Ọhamadike ndị Igbo niile, Victor Umeh mmanwụ, Senator Victor Umeh na anyị kenele odogwu, onye ọ ga-adịlị mma. Ọhamadike ndị Igbo, odogwu, Nwamadike ndị Igbo, odogwu, onye na-agụ gbalụ mbọ nwụrụ agụ wee tụọ n'ala wanaba na wee na-enwe aṅụle. Nwamadike, Nwamadike ndị Igbo niile na anyị kenele ezi gị na alụ ọlụ, maka na onye na-eme mma n'anya na mma na-aga o. Ọhamadike na-eme mma o. Igbo obi Igbo wee kwunyere ihe Ọhamadike wee jebe na Abuja, woluo na Abuja wee tụlụ ugo wee nalụ ụtụ nọ. Ọhamadike wodogwu jelu Senate nke dị na Abuja wee luo na Senate na-alụ ọlụ. Igbo obi Igbo wee kwunyere ihe Ọhamadike ndị Igbo niile o.